okwu ndị nwere abịịdị abụọ bụ ndị a: mụ, mụ, mụ. Mụ bụ me maọbụ I n'oyibo. Mụ na gị bụ enyi. Nsupe ya bụ me, o, mụ, me, o, mụ. Ugbu a ka anyị supee ya: me, o, mụ. Ọ dị mma. Gị, gị. Gị bụ you n'oyibo. Bịa ka m nye gị nri. Nsupe ya bụ g, ị, gị, g, ị, gị. Ugbu a supeso m: g, ị, gị. Ị mere nke ọma. Ya, ya. Ya bụ him, her maọbụ it n'oyibo. Kedu aha ya? Nsupe ya bụ yi, a, ya, yi, a, ya. Ụmụaka, ngwa ka anyị supee ya: yi, a, ya. Unu mere nke ọma. Ha, ha. Ha bụ them n'oyibo. Gị na ha soro bịa. Nsupe ya bụ hi, a, ha, hi, a, ha. Ugbu a ka anyị supee ya: hi, a, ha. Unu mere nke ọma. Chi, chi. Chi bụ daylight n'oyibo. Unu echetara na e nwere mkpụrụ abịịdị ndị na-agba mkpị. Chi so n'otu mkpụrụ abịịdị ndị ahụ gbara mkpị, mana ha bụ otu mkpụrụ abịịdị. Chi abọọla. Nsupe ya bụ chi, i, chi, chi, i, chi. Ugbu a ụmụaka, ka anyị supee ya: chi, i, chi. Ọ dị mma. Be, be. Be bụ home n'oyibo. Be anyị dị n'udo. Nsupe ya bụ bi, e, bi, bi, e, be. Ngwa supeso m: bi, e, be. Nwa, nwa bụ baby n'oyibo. Nne m mụrụ nwa ọhụrụ. Nsupe ya: nwee, a, nwa, nwee, a, nwa. Soro m ka anyị supee ya: nwee, a, nwa.
Ọ dị mma. Bụ. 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 Bụ is n'oyibo. Ọ bụ nwanne m nwanyị. Nsupe ya bụ bi. O. Bụ. Bi. O. Bụ. Soro m supee. Bi. O. Bụ. Ọ dị mma. Ji. Ji. Ji bụ yam n'oyibo. Ji bụ ihe oriri. Nsupe ya ji. I. Ji. Ji. I. Ji. Soro m supee. Ji. I. Ji. Unu mere nke ọma. Na. Na. Na bụ and n'oyibo. Ụdara na oroma bụ mkpụrụ osisi. Nsupe ya bụ ni. A. Na. Ni. A. Na. Ndị enyi m, ugbu a supe so m. Ni. A. Na. Ọ dị mma. Di. Di bụ husband n'oyibo. Di nwaanyị ahụ toro ogologo. Nsupe ya dị. I. Di. Ọ dị mma. Ndị enyi m mara mma, unu mere nke ọma. Kụọrọ n'onwe unu aka. Ọ dị mma. Unu mere nke ọma. Chetanụ na anyị hụrụ mkpụrụ okwu ndị nwere abịịdị abụọ. Aha n'oyibo nakwa nsupe ha. Daalụnụ ndị enyi m. Ka anyị hụ oge ọzọ. Ka ọ dịnụ.